Toto Mandenken. Share this video. Share this video. Share this video. Share this video. I'm a Timon Waka. The other go. I'm a Timon Waka Nazo. Ono na eme okwu do ayi ekwu okwu because no involve onye nwano kedu mgbe o yeruzie we kwuo okwu a ikpe mara eziokwu ọkwa aka azụ do ye ụmụnne m ana m ajụ ụnụ ikpe mara eziokwu ọkwa aka azụ do ya unu nọla na-atụ ụgụ na anọlụ because you want to protect something. What is it? Kedu ife dị ife ahụ chọrọ protect? Kedu ife dị ife ahụ chọrọ protect? Onye ọna ụfọdụ ya eji asị m ezugbo hapụzie okwu a hapụ okwu a kedu nke a ya ekwuwe hapụ okwu a kedu nke a ya ekwuwe like achọrọ m ịma ọ bụrụ na ahapụ okwu a kedu nke a ya ekwuwe ọ mmewe prank ife ahụ eziokwu ọ mmewe prank ka ọ atịba ahụ script onwe ife ọzọ nji wee mepe platform ma na-awụghọ ka m nwere ihe na-amaghị ụfọdụ okwu ọnụ ụfọdụ okwu nwee ka o si do ewuru nya wee mmanya okwu ahụ ọnụ kwuo ihe onye ahụ emete ama na ọha emete onye na-emete amara nya gaba n'iru nọ na try mana eji ikwu ụfọdụ okwu dị sensitive eji ikwu ya ọnụ ụfọdụ a na-asị ụsọ ekwuna mana ụbọchị okwu ahụ ya daịta na side go ịchọba ndị ya enyere gị aka wee kwue ụbọchị okwu ahụ ya daịta na side go ịchọba ndị ya enyere gị aka wee kwue. Don't you think that it's high time we start holding, as we are holding our political leaders accountable, we should also hold our religious leaders accountable where necessary? Yes, we should also hold our religious leaders accountable where necessary. Yes, we can't be making them to look like they are demigods, that nobody can speak to them, nobody can talk to them. Because sometimes with their human nature, because no, in as much as we call. Outside that call, God can call anybody. God can call anybody. Yes, he qualifies the chosen, or they choose they qualify. And that's the gift of God is without repentance. So the fact is that when so many people God could give to her, that gift, that does not guarantee that they will make heaven. Among non even nebu, only a lot of people God do use warrior, that is just God using them. Although something for their own personal salvation, they will still go to hell. So what it means is that God can use anybody. God can use anybody. That is God using you. That is God making himself to manifest through you. That does not guarantee repentance, and that does not guarantee that heaven is assured already. And I don't even know. So we have to be holding these people accountable. Share this video. Share this video. I still maintained. Yes. Video now yesterday and this morning. Just follow up before I'm back here up with a live broadcast. I am or like this. I still maintain na all na Bishop of Catholic Diocese of Nnewi Manefa Mfuru Madota Green yesterday. Ko yeji we nyosa n'ife wilewi zwazo no wanine ife wilewi zwazo no wanine owo no ma no that thing okulu ko yeji we nyosa oka ya ahapụ ikwu okwu mechizi ọnụ hapụzie dete na ebe ọ na dete na agago ka ya na conscience ya na agbarizi oka ahapụzie. It is a job you have done, and you are, to the best of your ability, you have successfully done and executed that job. Eka ahapụzi that job instead of iye jekwaje wake spirit and mind in the mother up. Let me tell you,
So you people should share this video, because I want Bishop to see this video. This video is name. I want the Bishop and so many other people na Catholic Diocese of Nnewi. I want them to see all these videos name. Share this video. Ofiviye mekari chalom. Ofiviye mekari chalom owo. Whether they support or even Neku or they support or even Neku. Metro makana share button share. You may even deliberate on the issue with somebody. Onya hamuta something. We go hamuta something. But share this video. It is very important. Yes, it is very important, because things like this may discourage a lot of people. Yes, it may not be because of me or you, but there are so many people who may be willing to give at that volume. But how much show they find how to discouraged. So you need to share this video. Oh no, man, not that reply onyelu. Ko kenye. You gotta go. Prince Tony, I want you to send a request so that you can come in and give us the details of the project. In fact, this floor to open. Anybody who knows about this project more than already Onemwa, Onya Bagota na screen ever, so that we can actually talk about this project. Go and do your research before you talk about the details of the project. Or na this particular thing, Bishop Benson Kulu, not Bishop Okeke Kulie. Bishop Benson can only be accountable with Ebo Bido that project. He cannot talk about the Ebe project Ibidolu, why he was it in Ekulobia, Oka Abiowere. So when you talk about go and do research, I want you to come up and tell us the research I need the region. You got to go? Because even when the fact is still there, staring at you, because now he do so much covered with the Catholic, this is your bishop. You don't want to see the truth. You are seeing the truth staring at you, at your face. Now Bishop was saying na Ifeanyi Ubah the church haloba, na Ifeanyi menata years otire go na the church. Church we lot that project from foundation. We may block work ni do na. My brother is a knight of St. John. Your brother is a knight of St. John. Onya lolo church ya. You think I don't have brothers or uncles that are knight of St. John or knight of St. Molumba? Your brother being a knight of St. John, what does it guarantee to Ifeanyi Ubah? I'm asking you. Your brother now is a knight of St. John. What does it add to do with Ifeanyi Ubah? What does it have to do with Ifeanyi Ubah? We are talking about reality, not on the ground. Are you telling me that now 240 million Wonyalolo church from foundation, Lugide, we core roof first one, a buto first one, core roof second one, a buto second one, where core roof top one, or 240 million naira media? It is a fact. Dalo, I love this. And I scream. Share this video. Yeah? So, all these things. I can't do it. No, Bishop, I'm holy. Who phone? Okay. Scream move, but from my other phone, my volume. I greet you. Good morning. Yeah. So, I got straight to the point. It's in your brother who a knight of St. John, right? Yes. Okay. So first of all, Kelu, apart from no ifo Gwalogo, because in a Kukita and Ife your brother Gwalogo. Okay, tell us the position of your brother first and why you think now your brother the right in Ifo Nebu. Anyways, we go. First of all, mo abu monye iftedunu. Okay. And ekuwene ndi sunandi soka. My family sunandi soka. Abu one Bishop Okoye. I want with Bishop. My father, my Bishop Okoye, but one Bishop Okoye na no since 1990 something. My father, my Bishop Okoye, with the same blood.
and family I so na ndị na support ụka. Brother, give me a second. Okay. So, and my brother no we na most of the, in fact, Opaleke, G1 set where to my brother na seminary. My brother Keshi father. Yes. But no, just na small thing million Ushilo father. Or Bopa no actually issue no na actually. And those small thing. Mwa seminary district. So now what I'm trying to say is that Ebiana all this Ebiana Catholic Church, for example, most of the things in Agano on I'm with first-hand information about it. Like let me give you an example. When parish island in my village, St. Martin's. Yes. The first time I for Bishop Benson, what they are that parish, and the Mbailo said the parish, onye the first bishop Okaloka Diabo Opaleke, and all my mother prefer Mel Bishop Opaleke. Okay, brother. Although Just actually give yeah. example. Just actually make one Yes. get something. You will water. Okay. So where this Okay. issue be though, because I know me, a belong Nigeria. So where this issue be though in December. Remember that though all those issues actually more. I didn't want to. I don't like it. Dangle ni year wasale year church and they say and I belong when I like it na public on our social media anything. So where this issue be though. Where this mgbe a na-ekwu na Ifeanyi Ubah adịm dispute na Ifeanyi Ubah I contribute wee lụọ n'ụka ịma na onwe ọ bụ na ịbụ ekalik ya ama na ebido church project ovelu ịlụ n'ụka enwelu ndị a na-akpọ parish council ya alụ committee ga-afụ maka ịlụ n'ụka and that committee bido enwere ike somebody nwere ike ịchọ interest na-eweta ego a na-alụ ma that doesn't mean na nwerozi ndị ọzọ na-eweta ego. What I'm trying to say is that ihe nji wee mali no the hint ihe na-eme no because my brother one of the members of the Ninth of St. John and those na ndị isi ndị commandery na United States so that they are commandery and those na ndị isi so I think my brother enyanwụ interrupt okay. Even you na asego go gaa n'iru kọwara anyị details ịma because here is me Ezugo telling you na the bishop who is you can out ụga so he just na agwa m maka night onye ka kọwara details ịnụrụ about the church because if I can tell you that a bishop is lying how come a night so but o nwere ike ọwụ na inwe fact nwere ike wrong so forget about position. And they can my information yeah, because Onyahi cannot be more distinct than the bishop himself. Yes, I know. But I'm just telling you the inside information and no. Based on your bishop, I don't want the full and again the full, but based on your program can follow the thing yesterday night. In the bishop of Marco, I know bishop. Based on you bishop, the hint in no. Ye bishop I'm not on the exact figure because I have to contact my brother Nigeria. Bishop sele na no ka ndị mmadụ na-ekwu na Ifeanyi Ubah lụrụ cathedral which I have never heard anybody say na Ifeanyi Ubah lụrụ cathedral na ife a na-ekwu na Ifeanyi Ubah lụrụ cathedral single-handedly until mgbe bishop gwara ya nya alụsi na ka ndị ọzọ lụọ. That was Ifeanyi o sị na ndị mmadụ na-ekwu na Ifeanyi Ubah lụrụ cathedral. Then he now said that na ọwụrụ na-emechiri ọnụ na ife ji wee mechie ọnụ maka na Ifeanyi Ubah nwee family ka a ghara ikwu ife. Then he went ahead to say that na over 10 years ago na Ifeanyi Ubah ada etizi ego na that cathedral for over 10 years ago
and then na asọfụ mgbe ọ batara na-ebutere rekọd gosiri na onwere mgbe Ifeanyi Ubah gwa ndị chọọchị ha lụba nọ ya balansị ha ego chọọchị wee lụba wee nwee a bill of 214 million Ifeanyi Ubah ji ha na that project. Now na ọ bụrụ na enwe bill of 214 million 10 years ago keruzi ife Ifeanyi Ubah lụrụ. So this is basically ife Bishop kwuru. Okay. So based on this, gbazie anyị kelu information mụ nwa nọ bụ na ọ dịrọ far from ihe Bishop kwu. Okay. Ifeanyi Ubah bịa sị na ya alụ cathedral. Yes. According to information nọ. Asị okay. Nya bido. Ifeanyi Ubah bido cathedral. Akpọbazie ya, the only money o wete for the start is 30 million. 30 million ka o wete. Then si ndị ụka ha mere na ha na-abịa adị m ekwu ya because of na ọnwụ ọ bụrụ na ọ dị ndụ this fact na bụ ihe nnọ agwa m. O nwere onye nchọrọ reply ọ sịrị Emeka defu okwu Ezugo, please can you withdraw that statement that Bishop is a liar? Ịtụwuo n'onwe gị. So now ụga nke ọjọọ ya gwuo. So now ihe nnọ weta 30 million. So from here ebido cathedral nọgidezie a na-agwazi Ifeanyi Ubah ha fazi ọ na-asị selụba na-emesịa na ya onye weta ego. From there Bishop nọzi mgbe a gbazie ya nkịtị jezie biwe ego kpọwa ndị mmadụ alụbazia ụlọụka na-aga. That's the ihe mụa nọ. Okay. So Ifeanyi Ubah didn't ọbụla mana otu akasha mụ for example si na-etinye the thing ọdịza ka Ifeanyi Ubah lụsị n'ụlọ ụka cathedral mepe I recognize it. O contribute ego mana ọbụla n'onye alụ cathedral. My brother, ị na-ege ntị ife a ma ndị night ị na-ekwu na afịfịkọ so n'ife melu na a lot of people nwere so many injustice in the church nyere ha and they hapụ n'ụlọ ụka. It's just that na anyị nwa ma ebe anyị si and that is why anyị ji wee kwuo na mmadụ enweghị ike enwe m ike iji maka mmadụ kwuo na amaghị ejezi ụka. Onye kọlụghị ife a I'm sorry to say this onye ahụ sechachi okpotokwa asị ọ na-asịsị etu ha ife ihe kwuru kịta awụ ife mmelu mgbe a na-renovate the first building dị na Grand Cathedral ebidoro ọrụ ahụ with renovation work. Ifeanyi Ubah bịa he donated the highest which was 36 million or ife onyeru ha along the line the ọrụ renovation ekpoghokwa ndị ụka alụ due to na akụọ pila na-akụ ịghọtago enweghị enough funding for that project. All renovation see from 1 year na-abakwa ife a na-agbago Ifeanyi wee were aka wee bịa wee gwazie Bishop Okeke wee gwe ka bring ya this cathedral down na nyanwa wee bechukwu ụzọ ya alụ ya ife na-agwaghị owo fact and I challenge anybody ya gbagotakwa etu isi kwu bịa na dispute nke a na-ekwu because if I don't public ozoro ezo now wee butuo that cathedral after sometimes what again man of course I had to resistance then after sometime I concur gwenya lụra Ifeanyi wee butuo cathedral Ifeanyi wee lugido cathedral wee lụrụ cathedral na roofing by isi na roofing level ya due to na o kwuru na ọ chọghọ ka enwee a single pillar ya kwụ n'ime chọọchị ya o kwuru na ọ chọghọ ka enwee a single pillar ya kwụ n'ime chọọchị ya wee bido the first roofing wee mebe the first roofing megido the first roofing mechaa ya at a point ejere ime test na the engineer made the roofing wee kwuo na you need the attach pillar ịtọ n'ime that church ka o wee build that roofing after Ifeanyi ligolu over 100 million na roof ahụ Ifeanyi wee kwuo na o kwuru na ọ chọghọ a single pillar dị n'ime chọọchị ahụ Ifeanyi wee kwuo si butuo roof niile ahụ Bishop Okeke ka wụ onye ndụ. You can go and hear from the bishop. Bishop Okeke actually stated his own account of what happened in that church. Bishop Okeke okwanya little. Bishop Benson wee bata. Okwanya hand the Benson over. Okwanya bido project. He is still there now. So Bishop Okeke ọ na-atụkwa ụga. Ọ bụrụ na ife a na-ekwu oge onye ka nji wee mee video mme n'ụtụtụ a wee kwuo
Now Bishop Benson or Bishop Okeke Onyoga. Because if you can come up and say something to contrary to Ife, onye your predecessor be bidoro di olukulu, it means na na-ekwu na nyanwa wo onye ase. Now, they put to the first one. After it going over 100 million, they put another one again. I put up the second person over. Onye nka lugido also. Onye nka lugido do confuse na the all over also. Ifeanyi Ubah we go see put to that second one again. After take one over 100 million again. Now no guy na emezi the third one. A way hozie a committee headed by Engineer Ajuru Zodike Kutis, may his soul rest in peace. Engineer Nwabara, that about 20 engineers have we sit here down, we draft work, yeah, we put all together, we be say up with this one, no any cathedral now. A we be to this one, look at this one, look at this one. We induction, Bishop Benson. We induction, Bishop Benson. 10-story tower, it is only Ifeanyi Ubah that can give you account of it was well 10-story tower. So now we go now each person put block. So now we go ne elili na that 10-story tower alone. Him if we tower penumpe to look at we're at the 10th floor. We kushie. And ana lokwalwa Bishop Okeke ka wonyendo. Bishop may travel bata or for another design in a room or anywhere. Bishop Abokwa Ifeanyi Akurisipwa adewakwa. Eto akesi the gidife. Number one na nwoke plan on a cathedral area 500 naira. Cathedral mechalo. A budget a triple due to ejekwa fife nke apatakwa asokwa ka adewakwa. From the video, Ifeanyi na Bishop made one certain time. I made video. I made that video. You could see that even that Ebahana walk around Dodo around that church. I don't know part of the plan. Now, say no Bishop Ukulu Kaloye or no. You don't watch the video. See that no Nyama or no. Of course, no Nyama Bishop Kaloye the team Bishop. They just know okay. A way consult one way far. You see, so now when we or guy in a keta na bata. Mbemelo induction ceremony also. Wemelo Bishop Nkena Papo sent for the mon no ife meri mba. E gotta go. E welo wolo onye ndị Catholic tụrụ ganka mara na Chineke na abịa echi niile. Ifeanyi na frequent dey mgbe a na-arụ altar ahụ efulu. Emechasielu add quotes to that altar. We make dedication. Mana then eme ka alụgodu nya the mosh ya enwere ike ilu ka we nwe ike we mee induction ceremony a n'ime church ya. Ewe lụwa Ifeanyi nọ dia, engineer ya nọ dia. Onye install tiles niile ahụ ebube a na-edokpọrọ afe because na ebube a na-edo na Ifeanyi Ubah wetu aka ha dụ mgbe ahụ ọha ncha niile na wee eje inspection ọrịa niile ebube a na-edokpọrọ onye lụrụ mabụla onye install mabụla. So si jezie kpọọ that man jụọ ya ọwụ ndị cathedral kwụrụ ya ụgwọ ka ọ wee Ifeanyi Ubah kwụrụ ya ụgwọ. Ewe bịa install cha tiles niile ahụ install ife niile dị ebe a inene that particular project as of mgbe ahụ eme that induction efu na erufucha na etiti ya ebe fọrọ egosiri from elu like if video ahụ mmerụ n'abalị ya this morning ya n'abalị ịghọtago etiri nya from view ka iwee fụ ebe fọrọ and etu a ka ọ dị wee mee that induction na etu a ka o si wee fọ ewe mee that ka emechazila akụ abụọ ise da na akụ abụọ n'ọdụ etu a ewe mee ye. So now my brother on that induction go ka Bishop wa batara kita no we kwuo Ebechukwu ụzọ alụzina openly governor na onye ona na Ebechukwu ụzọ alụzina ka other faithfuls tikwazi aka. The video is there now. Say no na ekene Ebechukwu ụzọ for taking this project to ebe on so far. Na ha na-ekwuzi na Ebechukwu ụzọ alụzina that now shows ka other faithfuls tizi aka ka other people contribute kwa ka we no ebe a we ho project chairman ka ogono ka Kretus ibe to ko melu chairman building project ka ogono that church immediately na ebe a ozugbo. E gotago now mgbe Bishop Okeke bịakwara ikwu okwu
n'ihu mmadụ niile. Bishop Okeke also, I will not forget the line o used, that I want to appreciate this my wonderful man, who has been the one financing the construction of this cathedral all this while. The video is there. Now, Oche Ifeanyi Ubah done on that day. Ife Delucha awo benefactor. Ife benefactor mean Oche Ubechukwu done on that day. Emele induction Ife Delu benefactor. So all these things are facts that are there. Somebody cannot just come and change it overnight. Okay, if you say that now maybe no nwere ife unu chọrọ ịlụ ife anyị si unu lụwa unu rụcha nọ ya reimburse unu lụwa unu sị na unu lụtara 214 million. My brother, project ya o nwere chọọchị one of our brother lụrụ n'ume Ezeagụ lụcha just oluhodu nya the church do mana at least if you go to the church here mana church ya will maybe times 3 or times 4 or times 5 what has gone into this cathedral. Man, if us the church ya really 440 something million that church project really. And I can tell you that church oluhodu quarter capacity of cathedral. So can you honestly say that now let us assume that na church spend the 214 million naira of their own money in their own project. They did not spend it na authority radio, TV house Ifeanyi Nalo. They did not spend it na Ifeanyi Ubah stadium. They did not spend it na Ifeanyi Ubah house. They spent it na their own project. No go na have spend the 214 million. Can you equate 214 million to even one single amount for that church for the first time or half of the second time? So these are facts to there. Only another one. Just malo, my brother. It's your Yeah, man. Thank you. Go, yeah, take it to the moon. You will reach the moon before na gunumen. Onye owu na biaru n'okwu a we na asego Ifeanyi nka nwanne onye so na part of this plan. I understand that na church na dey make church nweghị ife bishop chọrọ ime ndị ọzọ niile nwe ka o si wee do will not like ka ha gbaga bishop okwu ma ka ha gbaga fada okwu. I know not like that. So I will not even expect maybe ihe amasị uti onye night nwere ike ịpụta ụfọdụ nwere ike mechie ọnụ ha ekwekwu okwu. Man, if one day you cook, or one house we listen to Father Kunenu, as on a father out right, Father Mugaria Castle, Pochume, Castle, no Pochu right. Come, Makangan church in the Colorado Coso, the father can do. I know what young chief will Ezuri, Pussiga, because I don't know again to you. We've been a book, and we continue. Yes. Yes, na Imana. Like I said, send the request ever. You can send the guy request. Okay, like I said, yeah, Yanchi Ihu, Ebiana church project. Yes. Only case ya church project. I don't know call for na one of the parish I went a buying. Oh, Fonya Loria. Oblo Fonya. Like I only case ya lo. Like Fonya roof would you know Casosia. Onye nke ọzọ ma atalazo nke ọzọ ruo groto ndị ọzọ tinye support so mana ihe nna-achị ikwu bụ na the thing we are still saying the same thing. Bishop is not far from Ifo, is not didn't lie from Ifo. He lied 100%. People Shalona, people na assume or two people see affair just like a St. Aloysius na Ozobolo nke one night walk. People na assume no Ifeanyi Ubah no ka cathedral verbatim. That is the point. Bishop na Chegwage no bulo na Ifeanyi Ubah contribute to, but not the way people see me assume, because the facts not there with him. I'm Which just part? telling you. Which part? Open now, if you can reach the cathedral, they will give you the fact of Which fact? everything. No, Just like now, privy to the fact. Apart I'm from just that telling you, particular one, point to go get a wagon na
church tinye 200 and something million 10 years ago. So according to Ifeanyi Bishop na church tinye 200 and something million 10 years ago. So do the math and do the calculation. 10 years ago, what is 200 and something million? Then and the one no, but Ifeanyi Ubah were 30 million, just like he put at something 36 million, it could be 30 million. Since years and I was here and I was so all this party. My brother, you are now joining Bishop now in labeling Bishop Okeke a liar. Bishop liar. You are also joining Bishop now in calling Okeke a liar. Because if Ifeanyi Ubah stated this right in front of the Bishop, did not dispute it. Everybody were Oka my ear too much. Oka weka hasi me. Just like your Bishop, Oka doesn't come and be talking anyhow like Obuloma did they like you fool. When a Bishop according to Yamuano, I'm Casey alone, Oka. I'm Casey alone this project and alone. So, people okay, can, so, for example, so my people brother can come and do secret donation. Yeah. Parish church ofonye rufuru ifa ofonye menka wole na compare a project ofonye kunu no ya no look it there look no to a level before another person wait before church will take is over now ngonwe ide ekwu na bishop na-efinu na ndị mmadụ na-ekwu no the details why church decided to take over. Don't details why church because at a time I go bazeya and he didn't. My brother, you are lying. You are lying. Because I'm just telling I'm trying to understand. I'm trying to understand the based on even the mother. But you are saying now based on the information. You are lying, You are lying. You are lying from the pit of hell. You are lying against Mukemulamu. I'm not as long as I'm not there. I'm going to give information from inside. Do you know more than the bishop? Bishop confirmed the same thing. Bishop confirmed the same thing in who is the bishop who confirmed the same thing? Which bishop should we believe now? The bishop who started the project or the bishop who completed the project? The Fanabon were different administrative role. Bishop my brother, let us be honest. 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 I don't have to see no man. Bishop from foundation to roofing. Bishop Benson, Bidu no car. After Lufuchana, plaster, so at what point, no one at EFCC, let's say na EFCC battle, if you have investigation of fraud, when look at Bishop Benson, yes, you will be a sasa. If I follow from foundation to roofing and plastering, or no blockade, was just promising these guys. I'm just telling you what happened. Who is Benson? Who is Benson came? I told you when Benson came into that project. Okay. The promise is Ifeanyi Ubah, he didn't fulfill it. Bishop Okeke, Keko yesi we biagwa bage. Oga Bishop Benson now. Hand Bishop Benson. Bishop Okeke, Bishop Onano, hand the Bishop Benson the details of what has happened for him to continue. According to the documents, Ifeanyi Ubah didn't bring what he promised. Oka was just being very clever. But people didn't understand really. Ifeanyi Ubah were talego, but that doesn't mean that he fumble. We are heading to somewhere. But your promise he come. He left these guys in the middle of the river. Okay, my brother.
I'm just telling you here, man. I'm sentiment I equal No, not sentiment. Now let me tell you, he left these guys in the middle of the river up to 2020, 2021. Ifeanyi Ubah can alone at that cathedral. Right? If I know being if I know being and one on course to speak against him, and if I know my that brother Asserengo, JJ check your video, JJ check your video. Oh, one guy in there, oh, one guy in there, shall come back in now. Oh, one guy in there, can you cover something? Okay. 2021 to 2022. Ifeanyi Ubah can alone at that cathedral. 2019, 2020. Ifeanyi Ubah can alone at that cathedral. There are evidences to show that public many things they will not give you. No. Bishop or can my brother when he can get a funny father and when we can get a funny father. Abulon father. Nobody feel ever self and after you it just forever and after to million. Shallow, Forever and after to million. As many as you people can get up, share a legacy of Nokemuramo. If I know Bishop my brother, I don't know. Go Jonathan Benson. I have to be honest with you. Can we get Benage? As long as if I know with an ego. You are not happy if you bet people doesn't mean that no more alone. It is okay. Kelonya put if I value no car. Kelonya Kashan ne portrait. It just she get if I make Mano if I now. I can sham make Polonia we no Ifeanyi Ubah over 70 to 80%. Did he say Ifeanyi Ubah chaluno? Mano Ifeanyi Ubah that's 70 to 80%. He didn't do 70%. Onye Lugidoro church project. Lochatia church una there back that. Onye Lugidoro una, me foundation una, water kin una, wapalapet una, roof una, plaster una. Bifeti awumako nuno. Bifeti awumako nuno. Abona here, of people in there we. My brother, if I will program more, I will be giving you chance to talk. If you don't want to give me chance to talk and ask you question, I will bring you down. This is my program. If this is not your cathedral, where you but I've been listening to you. This is my program. I've been listening to you if you know. So this is my program, not your cathedral. Now, we teacher frame Nuna. Onye tiri frame Nuna go serena. Onye na alwa umaka alocha na umako. Enye kele alwa umako we be frame. Then onwe ife achọrọ ime hia ndozie palọ ka ndị mmadụ wee nọ n'una nrụchazie ya etu a arụcha nwa ozi nya another person wee bịazie wee maa tais wee mee pop wee penti unu to asịghị by your rating kelu how many percent ị asị n'ebe nlụrụ n'una ya ka nna gwa gị these things ị na-ekwu abụla Ifeanyi Ubah lụrụ that percentage. Okay, my brother. Okay, no problem. You have made your point. I forgot another person. Actually, can summarize here before. What if you now summarize here? But enjoy another thing. I want you to give. I have given you fact. Go say Ifeanyi Ubah. Give me fact. Apart from this, I've told you. No. Apart from him, can you person see you summarize now? Apart from him, Nando Kaya Kuchipenine, why are you defending what they have not said? Based on what they have said, tell me the reason why you will not say Ifeanyi Ubah no cow to 70%. Summarize. Okay, let me summarize. Allow me to summarize. Negenti. I will not give you all the floor here. Yeah. Just 2 minutes. Just 2 minutes. I would have go and bring the fact, document and give you. Mana, they will not bring it out. Mana, be it that it may, the information from insider
Ifeanyi Ubah started the project. At the end of the day, he abandoned these guys. They went and be borrowing money. So to the eyes of the church, Newi diocese, he didn't do what he promised to do. The church just went and do these things to avoid shame. And they cannot come out and be telling you that, oh, he did it. No, he had mostly omego na some parishes. That is why I'm telling you. And it doesn't mean that Ifeanyi Ubah was not part of the people that built the church. No. But the way people say portrayed is not the same way Osuwede. I'm just telling you the truth. Okay, summarize, China. Yes. My brother, I want to make you to understand one thing. There is no wicked act that I will ever go unpunished. Look at what you are saying. All na church mana no ha jego ha welu church. Onu mana unu jego nu welu church. Yet, mgbe a na-eme induction ceremony, Bishop Okeke came up on a stage. We appreciate Ifeanyi Ubah for pushing the project up to this level, and on air we made that 10. He called him my wonderful man. 1, 2. Bishop Benson came up and said, na Ifeanyi Ubah wunya alugidoru church ya we run at this level church ya no that we will now allow other faithfuls to come in and participate. Now, Oduru 2 confirmation confirm with Ife Nabago. Now the third one. No shebi Ifeanyi Ubah no that day. Ife deri benefactor. Benefactor na English. Ominula another thing from Ife Mwo. Who is a benefactor? Now I have given you 3 instances. Now another one, the bishop lied. He lied that for over 10 years that Ifeanyi Ubah has never put in 1 naira to that church. Now as of 2018, no mbao can a roof. This last roof in Emena church here. Financed by Ifeanyi Ubah, up to the Ifeanyi Ubah teacher roof of Fosiemo Bele, Ebe Bishop Akovasiri. Here with that one. Now 2021, 2022, Mbane induction ye. Na Ifeanyi Ubah upanya batakwaro. We look at Mama Dulaho, look at Mota, look at Rochas Yaya, a induction. So when I said that the bishop na toga, what part of it toga? Are you telling me that when the 214 million 10 years ago, according to him, if I bido hanaria at 214 million, I can beat you. Say I challenge Bishop Benson. I challenge him to go and bring out the record. If I wage the church 214 million, let us go through it. Because every other thing Hokuru was saying. Why will I believe Nanka Hokuru exactly? He has lied from beginning to the end. There cannot be one truth. So even that 214 million naira Hokuru, we have to know dates and when and how that money came into play. Even though that it is not even necessary. Because if I'm building a house for you, my nona page IG na aru agbalo 1 man no mu sotoro. Onwezi ife dị mkpa na oje wolu 200,000 somewhere atene otetu oru nyase na esukoji ụgwọ ọ na-aṅụ kai olebele mafia onwu ye binu na alụche ọ na-aṅụ kai na okwu ye ife ọ na otere nu na ife otere nu na eku na ewe na agwụ agwụ mụnwa na alụ ya charity ka na-emeri eji onye ụgwọ I cannot be answerable to anything. So unu na-eme ife unu emefo maka echi unu na-eme ife unu emefo maka echi unu justifies na ife a na-ekwu na ndị ụka dị wicked. Unu na just say look at how you are busy talking down on okay now last before pụọ nwere ife ndị mmadụ na-asị mwepụ ụbọtụ o nwere isi nji wee chọ ka ị nọ n'ebe a ka ịnụ ife na-ekwu ọfụma now kedu ife kpatalụ na ụbọchị a na-ededicate this cathedral na-akpọrọ onye lụrụ groto wego one elu groto wego one akpọrọ onye lụrụ groto kwuo ife ọlụrụ ndị mmadụ kụọrọ ya aka akpọrọ onye lụrụ nke eni kwuo ife ọlụrụ ndị mmadụ kụọrọ ya aka akpọrọ onye gba tiketi kwuo ife ọlụrụ ndị mmadụ kụọrọ ya aka. Why is it that na a man contribute siri ego one n'ụlọ ụka onwere onye na-ekwu na ọlụchara ya
no na flavor debelu no ka anya no ozo ezo. How can you now say now that man na the only place ever you recognize here a whole lot of people contributed, including the late Ifeanyi Ubah? Is it fair? Man, onye lulu growth acknowledge especially people call yaka. Onye kono ndemano acknowledge people call yaka. Onye gba ticket acknowledge people call yaka. Onye upgrade ha acknowledge people call yaka. Omeka nne host through her to a dinner last night here. Acknowledge akoro yaka. If in fact he used over how many minutes to even praise them. And I was him no onye spend the ego na church that he don't ke di fa na ekwu fa. Ke o nwere na send request ya. Mpo bata o he kwa bata. Onye na send that request, they comment can see na comment wo bata. Kashmir, they high, can see na high ya wo bata. Ke di fa na ekwu fa. We are only saying that na bishop that what we are saying is that no ka ewulukwata we say okay no well a young man no bidolu sai we bidolu a no nya bido cathedral lugide we lulu ye ball lululie ichosi ekune ball lululie wono nya bido cathedral lugide lulu ye ball lululie before church we take his over from him in the person of late Senator Patrick Ifeanyi Ubah. Akwụkwari aka ha akụrụ ndị ọzọ kedu ife kpatalụ na project Ifeanyi Ubah tiri over ego one na oge a na-enye invitation of ndị ya abịa dedication ya na ya extend that invitation to nwunye Ifeanyi Ubah. Unu fuche eziokwu unu na-ekpuchi ya aka because na-ezo amụkwuru alụ n'ime ụlọ ụka. He practically called Bishop Okeke a liar. Na-agba na nnọọla na ife nnọọla kwuru ị na-agba Bishop Benson batara ụbọchị ya ọ bụrụ na-ebido ime probing or investigation n'ego church ya will Bishop Benson answer for tenor Bishop Okeke? Bishop Okeke will he come and answer na tenor Bishop Benson? So why do you think that he holds more knowledge than Bishop Hilary Okeke? The only difference is that when Hilary was there, Nora Nodia as a neutral somebody, Bishop Benson came in as a politician. He's a politician who started disagreeing with Ifeanyi Ubah when he was still a chaplain. With Peter Obi n'Awka. Mgbe Ifeanyi Ubah na Peter Obi na-enwe loggerhead. He was very active in that government. He think we didn't know. Yeah? He carried that grievances where Batakwa Nnewi determined what to rob Ifeanyi Ubah off that cathedral. Yeah? Una join bishop defend because defend that chief. Okay, onye chozie e can add here kita nya de esugo bring me up because if I has here highlight na chikowa ge bu ezugo onwele ya na agba ya dị na this thing onye che bata nya de ezugo maka recognition mana recognition bụ order of protocol and the bishop called ma onye na-eme recognition called ịma otu esi recognize ndị mmadụ. At the same time mgbe news na fly na social media niile na fly na recognize law Ifeanyi Ubah based on all afia chacha. I was like, when the news came out, I was like, if it's true, then they can leak Emego a very big mistake because Ekwese, Ese, Ifeanyi Ubah, and the Ifeanyi Ubah so will contribute because I'm not saying no contribute to Then, but another video biase when funa onye share the video ebe bishop polo Ifeanyi Ubah. Then my mind relax ya. Edo chachalu partial. Papa gị nwa kwuru ebe a na ọ kpọrọ Ifeanyi Ubah. Edo chachalu partial, my brother. Ọkwa ife ikwu ka nna agwa gị ọkwa gị nwa kwuru ebe a ka chano. Yeah. Opinion gị ka ị nwe mụ onwe my own opinion. My brother batara kele onye batara daalụ ị na na-ekwu eziugo ịkpọrọ Ifeanyi Ubah na bishop kpọrọ ya afa and my late Ifeanyi Ubah kwa na also contribute
ihe bụ order of protocol mana mgbe kala dị very bad bụ na ọ bụ na erotele Ifeanyi Ubah atọ. So mgbe ahụ ọ na-akpọ ndị lụrụ grotto, is it still part of order of protocol? I may not know his order of protocol, honestly. Oh, I can go depend the order of protocol and you say straight before okay, now even Bishop Umelu to write that he did not regard Ifeanyi Ubah or recognize him the way he should recognize him, despite being the fact that Ifeanyi Ubah till today, my brother also he is the major financier of that project. That's the information you want to know. Information more also will be do at the end of the day. He is the major financier of that project. Okay. Thank you very much. At the end of the day. It was not church. Church wo yo mego. Onwalo. Uluhanatu suge mwisi. Olo kwasanatu. Tande anya. Number 1. Mgbe Michael, one man. So for you to Michael, loyal was Michael Maduko. Onye ko, onye mudi onye ulu. Mgbe the man no. Godwin Samuel Elon Chukwu kpọ ọgọ kụ ebe a. Chineke kpọ ọgọ kụ ebe a. Chineke akpọcha ọgọ ififi mere obodo. Mgbe the man nwụrụ, men of God buy you there. Ndị mmadụ ma ihe Sir Michael made the man. Echita ọ onye ọnwụ. Ihe gbasara isokwu a na cathedral. Nwanne Bishop ahụ just a businessman ka ọnwụ and a politician ka ọnwụ. Ọnwụ na mmadụ ma ife na mmadụ bido from foundation of uno, lugide uno. Lufu uno. Or this is plaster, window. When war, even for a church, ever was 30% or 20%. Come on, a refuge says you know. Come here, a mean silent in a church. You ain't not the man who difference a hand if I Ubah Okubuno. From all that will be the Obiakuzian and Newi, Daikuzian, all that is name and Newi. And when difference her. Because all in a few now neighbor we beto na lay found chuo na achieve better war. Na few na Bishop I am fake and seven just need a silence. Happen here if I doesn't do on one when my finish this man, when my finish this man one day. We are for your Bishop. Eba. It was one day. I have to say about church mother do could church could share everything. Do them from foundation. Remember Julius that man spent for that place. Also, on 240 million. Who can spend over 1 billion or more? Okay. The 200 million 10 years ago is 1 billion. Which 240 million? Which 10 years ago? It's 1 billion now. Okay, what I No, you quite fat, Yakita. 200 million. I'm going to 240 billion. 240 million 10 years ago is 1 billion. Oh, this is 1 billion. Oh, this is my brother, no, I'm just telling you. I'm just telling you, wow. Because they are 240 million or 240 million of today. Now, my brother, 240 million of 10 years ago. Now, my brother. Number one, I own a 214 million 10 years ago. Because it's 1 billion of people so why would I believe that way so? A lot of things so cool that you now for over 10 years. If I know about it, na a lot of things so cool Okwase. As you go, let's talk. Former Bishop, mgbe interview, ọ sị na ihe niile ga-arụ na ife Yoruba akwụkwọ n'ụgwọ ji ụgwọ ibe ji ụgwọ that statement ebe a ha nwere statement dị n'aka mmadụ isi akwụ ụgwọ ihe niile eyi ahụ chọọchị a n'osezi n'aka ụna mgbe na-ahụ chọọchị a na-enwere ishu butere
ndị so nwa na ebe a ndebe nwa agba otu ndị gụnụkwa so nwa na ebe a eji stọpụ ụlọ ụka ndị mata the families who went that short ndị mmadụ na-ajụ ifu na-eje jụọ esi ajụ ọfụma ha bụrụ ya dama nwere evidence ha na-efe anya but when the chukwu ya kpọpụta ya eyi ya abụ white kpuchi anyị ihu nnọọ negative na aggressive okwu asị a na-ekwu ya o nwere onye nke batara brother gawa n'iru. Hello. Gawa n'iru. Okay, brother, good morning. Good morning. I appreciate you, brother. I appreciate you more. And I love that. I'm visit Yakacham and then on the Gwalia. And then by being a defender now, I've done my question I got to my brother and getting online. I can defend the bishop. Sina recognition board order of protocol. I don't doubt that we can all the right. Mano we went to you. Order of protocol. Ndawa palava. The protocol keva wanonia. So I just cause I'm the question. The protocol link and down is the personal recognition. The protocol link. Order of protocol, Bobo and 5 million. Now they have a special honor. Here, a special honor to the 5 million. Nancha, what are you categorized there within the 1 million? No, you have an honor to the 5 million. You honor everybody there. If you're on a level of 2 million, you honor them. Ifeanyi Ubah that space, well, that time, over governor, who is in the ticket, manka, or that level, that area, I appoint Ifeanyi Ubah. When I put recognition board down protocol, that means Abata Nobuna Anna Koronaba, Mana Koraba now. If I say, God bless their hand that build this thing. Use well, God bless all of you. Piam, nobody will complain. Man, open order of your protocol, be name people. You name everybody. You can elsewhere contribute. If there's a list in the ballot ticket and the Melenka, this is here. Or what anything anywhere to maybe place live in Yoruba, maybe place other people. No, my brother, and the one thing choke I matane. The man is man of God, but at times which one is rage. The only thing from the man, 1 week 8 years online. Oh, I'm sorry, even that day or in Bikonu, Ifeanyi Ubah contributed a lot, but then announcement, that's enough. After all, brother, after all, at first, because of it to carry the way, all last minute. But they recognize when they we non-affront street. At least he made a retreat also. Apologize there. He want to go recognize you. So you can as well do that in every time you back. It's not a bad thing. Now, because brother Zugo, Obro for you. I see that Nangebe Zugo in a fight a very good battle because even ever in a cockita mona gina this your friend in our online now. Ever man are some people now about Vagono Noka. But if we can put the truth, the mother now what an overall church but the problem or individual character. What I defend the father Melody Mama Kanovo father. Oh, well, the age now say, oh, that's the member. Let's call a spade so that people go garden. We can be whether maybe no such because open a father correct your mistake here. Apologize here before the public. Oh yeah, no question. Some people, even as now, I know present as a guy. He have a very bad or withdraw even a church. You can open our police. Oh yeah, say oh yeah, make better happen. I always in there. I am Ifeanyi Ubah. Now you know what the feeling now, but he may not tell the public. Oh, you know what the feeling. Saying that because we are all human beings. Nani level Ifeanyi Ubah contribute.
ndị a niile witness kwe ka iji mee isi adreesị Ifeanyi Ubah. Onye anwa nakwa bi onye nna obi aka ndị si adreesị ọnwụrụ anwụ. Actually, better for your age. 1 year to try for you go na. I have a yafa. About I have a yafa. That's the way I want that. Not just was here. So biko ka anyị na-agwa wa eziokwu onye nyekwa aka ndị pụrụ na chọọchị ayachieta azụ abịa na-eyi asị ya na-eyi asị ịghọtago a na-eyi asị ewula asị na ijikwekwu eziokwu Ezeugo onwego anụgo m na that our reverend father ịma na ụdị anyị nọsi anyị bụsị mmadụ ngị bụ Ezeugo ichie father today ọkwa ebe ụdị anyị si fight for truth. Send their request. Send their request and send their. Ndụ anyị fụli na-ebi now. Ebe anyị omega anyị bụ now. Ebe a bụ you. Ichie reverend father today. Ebe a ka ihe ejikwa na-eme n'ụlọ ụka. Ụdị a ka ọ dịkwa enwekwele people nwere agwa dị ya ajọ. Onye anwa chikwe reverend father chie bishop bakwa na pope seat. Ovu ibe a ka o ejikwa na-eme. So Ibiazana consider na onye ahụ eyigolu akwa white. For that reason, you kwesịrị access onye anwa mba anyị na-eme character aka dịkwa hidden n'ime akwa white ya. Akwa white ya. So mara I bido address be the character. Onye me ọ na drop some because ị na support ya or continue believe when you are the right. Anugom this our brother Chibuo Paul, that man somebody na akwụ eziokwu ọ bata ọkwụ ebe ka ibe si dị galala onwe ya ọ sa gị ọbịa name such ọ dị ma onye dị wrong ọ na-akọwa ya. Paul Chibuo kwuru some encounter onwe with that reverend father. So Adame defend the bishop. I belong spokesperson bishop, like I said. Thank you. Then mana the same way na-ekwu as na eboka dị Adama say na bishop emetelia mo na bishop agwụgo gị order of protocol depend the otu bishop si wee arrange ya. It's not me. If it's me, I will do different thing. I will do different. Mana bishop choose otu that's order of protocol. Then at the same time na-eshigi bishop eminlo na ebo sent na-eshigi bishop eminlo na inwerazi na ọbụna inwe bad character na eshipu gị ada eshipu ya na bishop also as ishie gị pope onye nwe bad character but that doesn't mean na bishop na ihe o mee dị wrong because ọ ka dị wrong ma ọ bụ na ọkpọla afọ Ifeanyi Ubah at all. Biko my brother, thank you. maka ngewa ka nji bata online now. Level of contribution a na-ekwu we don't have the fact. The fact more no, but this is how Ifeanyi Ubah contributed. So is only the church that can bring out the document to show you. I wish na the church na Catholic church they open like that, like no a public this thing you can go and obtain it from. I'll go and bring it because the and only a very big insight that we are there or just once in the qua the Panandem Madia and the Ukadroka Yana Ebana marketplace ya up to Hanu anyhow. A level of Bishop Benson, Jonathan Benson cannot come and be saying things like come make it fire, but for what? That's how I feel, oh. I don't know. Okay, feeling the guard. Okay, what I go. That's how I think. Bishop may not have anything against Ifeanyi Ubah, but he's just telling you how it is. So only you can know now. This bishop, I'm a who something against Ifeanyi Ubah. Egogom Paul and the Paul na Kowabo. Let's go back. Chibu opinion. I don't think that bishop apart from opinion, against my brother. Apart from opinion, on will level us never any luludo no ka. And the one thing mona ina bomba do na before 1 2 3 ana say no nya luludo no ka ebe do dia. One thing in no kwa na I contribute to say go say refund or say return alo ya obu na egia.
then other possible return. So which is the ego be something. Nya wa ludo no we stage all ludo or something. Man even choki what up never I boy on na team kuna lugaka. Papa no dia mama no dia. Order of protocol. Bo ilist bende kulu 10 million. Ibuluzo I can send 10 million. I can end 3 million. I can end 2 million. Being a order of protocol or English ga kamu wajibat online. Yeah. Order of protocol. Ina acknowledge even the 10 million number. Onye obuna alụ na that category, I acknowledge ya. Igbadata na 5, I acknowledge ya. Igbadata na 2, I acknowledge ya. Under of protocol, we tiele 3 million, je tinye na position of 500,000. Injustice abatago dia. Watago. Another man I say you must praise Ifeanyi. No, but even could be even okay, can see more cabo. As far as governor the father we take good time to acknowledge people individually. Now fix the Ifeanyi that side. According to your own style of understanding. Bishop when you come like that. I don't know him. But he left from me and you, not again. One day. Bishop our common sense. No, I will do it like that. Majority still like that. Majority Mali. Neighbor Mali. Under protocol that way. Majority na make water not draw good. So no, it's not good. Even under protocol that way is not well done that way. Nebe mwakali I condemn Oka totally, but obona ekulo maka Ifeanyi Ubah at all. So there would you say Ifeanyi Ubah and others? Yes, obuna ekuli at all because some will others are not polafa, but not polafa Ifeanyi Ubah. So that is the young one you more when you care. You can Ifeanyi Ubah be the loan, okay? When you can say, oh, he is my own discretion. On your style of leadership, Bishop Leadership yeah, leadership this style. All depend the style. So Bishop phone na nyubu anyi so mgbarazie gbaije. Now my brother Geno Bumbo mgbe ka m chọrọ iwepụ wee wepụ onye nke mbụ n'ebe a do ana m ayọ o drop sị ka nha dị ndị ọzọ onye nke a na-ekwu okwu m wee bata okay ngwanụ na ọ ma onye na-ekwu okwu ụzọ wee bata okay ya iskoro m ụzọ so o nwekwazi onye ọzọ chọrọ ịbata ya dịrị anyị kọment ịghọtago ịma na eziokwu efụrụ aha akata ya n'ụka enotisi na ikwu eziokwu aha akata ya n'ụka ịfụrụ ka mmadụ si wee bata ebe a for over how many minutes nọrọ na justify ya ajụ ife iwere sweet kịta rie mmadụ ọ sịrọ ute nkiri baba nwanyị onye jisi ute nkiri okay 210 million 10 years ago Ifeanyi participate from that time ịpịa ihe n'elu pịa na na-efu na okwu asị ọdọtụ chọọ ka ede ya bishop wee gha asị ya bikos na bishop kwurie onweghị ife ọzọ bikos na bishop kwurie dị afọ information na the bishop ịma ife mụnwa ji wee like ya ife na o nwere ife ikwu the other day esi maka ndị si na aba ya ejero ndị si ọkụ mmụọ na ife anyị na-agba mbọ ya what of I load that na such thing na adịrọ ibu ka isi present ya dị okwu ọ dị ma chọs onye ọbụla anụlị ya ihe ejizi na ọkụ mmụọ na eze adịrọ ka ị bịa ajọ ndụ because the only thing n'igwe na-agwa gị bụ bịa ezigbo ndụ whatever ọzọ si ibe ihe regret is after mụ na ibirozi ajọ ndụ you know so ụwa anyị nọ eziokwu anyị bụ best for you bụ iji na-ekwu ya that bishop onwe question character onwe question mark na character because egego m some few matured men ndị ikwulu encounter vani ya nwegoro so that bishop area cover and the best thing anyị nwa bụ ndị believe na Christ nwelito ime bụ iji na-ekwu onye ọdụ nke wejere ekwurọbịa ndị ekwurọbịa gbaa ya mgbakwuo na ha achọghọ ndị ekwurọbịa gbaa the same thing nwanne ife na-esi isi dị na ọsụkwa nya yiri akwa bishop ọsụkwa nya yiri akwa kadinal
Yes, Even if you might even like about even in our campaign. Even like about even in our campaign now. But now, this thing, some people not support the bishop. that the bill since made this thing our in jail maka phone nna anyu anyu ezitikwazie batakwazie kita he send the guy kwazie request ka I try ikwe kita even though not the network enyewe na nsogbu mana try ikwe again. So even by na-eme ga-enye aka mee ka people ghọta ọ bụrụ chọọchị recognize Ifeanyi Ubah ọ mmadụ dịka that bishop. So ọ ga-enyekwala ọdas aka ma continue mali na Ifeanyi na-eme abụrụ ife ofu onye ọbụla na-agba ọsọ eluigwe na onwe ya. Ọ bụ na bishop recognize Ifeanyi, all glory be to God na God in heaven recognize Ifeanyi, mana ọnụ ya ekwulilie ka abụ ebe a stand na o nwere onye support ife bishop mee ọ dịrọ good. Ọ ya enyekwa ndị ọzọ ndị ji ego ya eti na chọọchị ma nwoke ike wee tie today na-ebelieve kwe na tomorrow ọ bụ na fada recognize na individually na ya recognize, so nya bụkwa ebe mụnwa akwụ my brother continue ezigbo ife ị na-eme ka Chineke gbaa gị ume my brother. It's easy at times ka ị na-abụkwa ebe a some people na-ekwu for personal interest, some people be comment ebe a na-abịa nto say onye nụrụ na ya kwuru ụdị a ka onye awa appreciate ya, so ọ na-adịrịzi mmadụ ịbụ truth ịcall a spade is not a day thing, ọ dịrịzi. So mbọ onye ọbụla na-ekwu eziokwu na-ada asọpọt eso onye awa because achọrọ ebe mmeji na-anụ eziokwu. Continue my brother, no matter ịma ụdị anyị na-ekwu eziokwu anaghị enwe some ndị ya category nne mana eziokwu enwere ka fall out at the end ndị agha chi ekwe back to you. Ezugo continue. I love your page my brother. Na campaign na tomoto jizia dike bye bye.